Our brother, Obidogolia, Odikubana, City Boy Movement, Southeast, the coordinator. I can't wait till Sunday. Because I can't function without the family blessing. Anambra State, coordinator. Also, City Boy. Hey. He is a captain. Oh, fine. I appointed him, nominated him. Yeah. Last minute. I don't know what happened. I was not in the country when they passed that list. And I had but for me, for my partner, my brother, the leader of the City Boy movement, he's been in the town since I and then Mr. Alvin, someone from the state. We live in the same area. My family lives in the same area with him in London. He's into media and everything. So we're taking this beyond the border. This is my brother, partner, chief of staff to the brother group, Mr. Martin. And this is your son, Chief Priest. And your son. Don't see Amabi. Now nobody send their papa. They no send you. Now you just dey social media, they fight for them. As only Igbo able. Oh, you know, na social media now not for. Nke a egosigo na fan one on that upper echelon no send you and your papa. Go and mind your business. Ịpụtakwana na social media bịa na drag the foul. Lapofafa nwere their own opinion. Do you understand me? Enwere ife a na-akpọ individual differences. Onye ọbụla mara ebe ọ chọrọ ịnọ ya nọrọ. Ịghọtago ihe anyị na-ayọba ha bụ ha ma anyị allow ka eme free and fair election. Maka ọkwa maka ndị APC a na-akwadosiri bụ Kedafia Tinubu ike na 2027 fa na-akwadosiri ya ike. And from ife afọ alụgoro kịta na first tenor. Oye ji wee chigata na second tenor. I never see. So, but you see now, our people and other influencers are, doing all manner of things, to promote Tinubu. Do you understand what I'm saying? Shows that na again one and for go and fix yourself and leave these people. But on social media, no case in when got a my federal government and their property, but on social media na shout these people no send you. I'm telling you, how my base do that emotional thing I feel they attach with it. It's not a fact of Biafra. I find never Biafra, but a fact of like Makana and the Kano, Ishige Bidoki Pempe, but they know how to manipulate you. They are all politicians. How much is happy their own game? Do you understand what I'm saying? Or if I can you ghọta ọbụkwa ka anyị nwabụ ndị Igbo eji were ụmụ ahịa na Biafra ihe na-ekwu okwu kedu ndị dị ihe ahụ na-ekwu okwu Biafra abụrụ ụmụnne m na gị na-abụ n'ovasi. How many Igbo billionaires nọ na Nigeria today ga-abụ ịkpọ ya maka discussion of nwere onwe ndị Igbo ọ pụta gị na ya na-aba akpa ya kapịa ya ọnụ ma ndị ọzọ anọ na ya onwere ụmụnne m na gị na-abụ n'ovasi bụ ihe na advocate ife a.